ọkwa nwa odibo ya Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilie ọ bụkwa onye nke ga-adagbanwoo wee yie ahụ nke ya bụ si adagbanwoo wee yie ahụ nke ya bụ si n'ihi nke a Sonia after that from under.
Perfect. Bad, yeah. Anyị kpee ekpere maka Roslyn onye ugwu isi iwu nri ọnụ dịme na Jesu Kristi onye kwuru sị mụ onwe mgbe mbilite n'ọnwụ na ndụ onye ọbụla kwere na m ọ bụrụ na asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ onye ọbụla nke ga-adị ndụ nke na-ekwekwa na m agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi ka gị onye gbara anya mmiri n'ihi ọnwụ Lazarọs kwuche anyị anya mmiri anyị arịọ gị Kristi ka gị onye kpaghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye odibo gị bụ Roslyn ndụ ebebe anyị arịọ gị Kristi ka gị onye kwere onye ori nke chegharịrị echegharị nkwa iru na Paradaịs nabata odibo gị bụ Roslyn n'eluigwe anyị arịọ gị Kristi eji oriri nsọ nke arụ gị n'ọbara gị wee zụọ Roslyn ka inye ya oche na nnukwu oriri nke alaeze gị anyị arịọ gị Kristi iji mmiri nke baptizim wee wụchapụ odibo gị Roslyn njọ ya werekwa mmanụ nsọ gbaa ya ume ka ịkpọbata ya n'otu ndị nsọ gị anyị arịọ gị Kristi anyị nọ n'uru n'ihi odibo gị bụ Roslyn ka ijiri okwukwe na olileanya nke ndụ ebebe kasị anyị obi anyị arịọ gị Kristi onye nwe anyị ụzọ ebere bụ ka anyị na-arịọ ka ị mere odibo gị bụ Roslyn nke mbụ odibo gị mara oko ya ime ihe bụ uche gị ekwena ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya nke abụọ mgbe odibo gị nọ n'ụwa ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ anyị arịọ gị nke a site na Kristi dịme n'anyị nye ya ezumike ebebe onye nwe anyị ka o zuru ike na ndokwa o Chukwu anyị na-arịọ ebe anyị na-akwa akwa arịrị maka ọnwụ nke odibo gị Roslyn ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso nye anyị grasa gị ji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ibi ndị dị mma mgbe niile ka ọnwụ mberede na ọnwa akwado ghara ịkwụdo anyị kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike iso banye na nwuriri ebebe site na
n'ime anyị Jesu Kristi. Amen. Ka Maria nne nke Chukwu na-edikasịrị obi ebere onye ntasi obi ndị na-eru uru hanye n'aka nwa ya, mkpụrụ obi nke Roslyn onye nke hapụgoro ụwa nke a, o site n'ekpere nke ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya ya n'eluigwe, biri na ya ebe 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 ebe. Ọ bụ na ndị fada chiezi aja n'ije, na ndị katọlik na-etinye aja, ụmụ anyị abịa tinye aja, ndị nne, ndị nna, ndị ọgọ na ndị ikwu na ibe abịa wire aja. Ndị ukwu. Ebe a na-eje ezo, onye afọ dị krak ebe Oh
我这花我想必须的。
Anyị na-ekele ndị ọkatị